Igbo bụ Igbo ekene m unu. Igbo nọ n'ụlọ, Igbo nọ n'ụzọ ije, asị m nke onye chi na zere. Ụmụnne m ndị Igbo, obi adịrọ m mma. Biko onye nọ na-akara ibe ya, maka na ndị be anyị si na ọ bụrụ na anyị ebebe, ọnụ esoro ya wee bebe. Ụlọ na-eme anya, ụnụ afụ na abalị one ma one gara aga apụta n'iru akwụkwọ. Biko unu ndị Igbo, onwe ka unu ji esi wee nyere anyị aka, nyere na anyị aka n'ihe ka nte bịakwutere nte n'ọnụ. Ihe ka nte gbakwutere nte n'ọnụ. Kedu ihe eji asụ abalị wee baa ya anyụ? Unu na-anya ihe onyonyo ndị ori ebe a. Ihe bụ my senior brother. Nke ọrụ ndị nchekwaba ndị uwe ojii intentionally kwuru my brother, kwuru my brother. Nkwu ka ha mere ya, ha kwuru my brother. N'ihi ihe my brother amaghị anya ya. Any injustice. I am in agony. Mwa nọ n'ife nsogbu. Biko nu, inweta ife ozi a biko tụsara nya. Nke m ga-apụ iche. Ana m apụta na social media na-ekwu nke others. Ama na o nwere ihe na-echere m. Biko ọ bụ na ịma the handle of IG, Inspector General of Police, Commissioner for Police, biko tụsara ihe ozi a. Tụsara ihe ozi a, nwanne m nwoke tupu enye ya onidi ka o nweta ikpe nkwụmọtọ. Onidi ka o nweta ikpe nkwụmọtọ. Nwanne m nwoke bụ onye na-azụ afịa ama ama Onowu, the son of the soil, n'ala Agụruzi Igbo, Anambra State, mana o bezi na Ada Ekiti State were azụ afịa. Onye ọbụla nọ na Ada Ekiti State, onye ọbụla na Ekiti State, ịkpọrọ ya Onowu, ọ ya agwa na nwanne m nwoke abụrụ onye nsogbu. Kata mma ọ ga-ese gị na ya na-abụ kama ya onye ya bụ ihe ijebe. Jenu jụọ ese. Ewenalụ ndụ my brother n'ike. Na-eme thorough investigation. Ọ bụrụ na ihe akpara akpa sirie ka akụwe my brother. Kedu ihe merụnụ? Nya bụ ihe nchọrọ nkọrọ ụwa. Maka my brother gwa m na ọ bụrụ na ọ naghị ije mụ gwa ndị ụwa ihe mere ihe nụ. O nidiri ikpe nkwụmọtọ. Biko nu, ọ bụrụ na ị bụ human rights activist, lawyer and less of them, biko n'oge ugbu a ka ezinụlọ nidiri enyemaka unu. Nwanne m nwoke zụrụ afịa with receipt. Zụọ afịa with receipt. Tụsha afịa. Ihe ọ na-ele bụ mgbuka. Ọ na-ele nu pass, nu machine pass. Ewezugudo ya ohi zukpọọ ya. Ojecha ahịa bata kurie shop. Oje complain DPO nọ n'Okela. Osia we are on top of the matter. We can see what we can do. Ewezugudo my brother ohi zukpọọ ya. Only thing o nwere only investment o nwere bụ moto. Ole ya wee baa ahịa mbuka. Nke ọ hịara ahịa mbuka machine. Ọ naghị ego machine eburu receipt. Machine ogolo all the addition ọ bụ original receipt with government approve before go nya bụ ihe. Ewe de kola ebua ka na ndụ my brother n'iyi. Ebutere ya machine last 2 weeks. Ka ihe na-eme last 2 weeks. Ebutere ya machine. Ọzọ receipt with ọzọ machine with receipt. Ọzọ ya with receipt. Otu ntabi anya achọrọ machine si na machine ihe na-efu na machine ihe na-efu abịa na ebe shop ya ebe community ha ezuru machine adịghị far from or more than 10 kilometers away from his shop
wee na-ajụ unu bụ ndị Naijiria nyere m aka ndị Igbo o nwere onye ga-abụ ọ ma na o zutere ihe eje kpọsa ya na shop ya ejelue my brother were onwe ya je kpesara DPO n'Okala division kpesara ya si na anyị na onwe ndị bịa na shop ya ka ha mee gịnị ka ha claim na ọhụ ha hapụ ndị nwe machine otu ndabịa anya ndị bịa ka sị na ha bụ ndị community no machine ihe ka ọ bụ ihe ka a na-eme tumben Chinedu present ya le seat ozuwezu machine ha present ya nke ha general license office ọ bụ na ha onwe the machine ewe my brother tinye n'ime nke tinye my brother n'ime my brother provide ha onye o mere transfer onye ozu machine ya afa ya phone number ya asị na ya track onye kwuo ha ego tracking 40,000 DPO si na ọ ma ebe the guy nọ na anyị nwetago information ma ebe ọ nọ na obere oge na-eji eje bute ya otu abụ n'ezi they intentionally gbuo my brother n'ike lawyer ikuwe ije na lawyer kwucha si na on Sunday na my brother ya apụta on Sunday n'otu ntabi anyị oru na Monday ọ sị na o ji wee bụ na commissioner sọrọ that case fadelu commissioner petition they do a petition say na my brother bụ onye ohi ejide my brother gbuo n'ike were akpịrị were ihe kuwe my brother before my brother na-abịa n'ụlọ pisho ya anya ka unu na-episho malụ oke biko anyị na-ayọ enyemaka biko inweta ihe ozi a share ya to Inspector General of Police Commissioner of Police AIG biko share m video to ndị ọnụ na-eru n'okwu anụ Igbo anyị Igbo bụ Igbo aga m enwe unu mmiri a na-eri m my brother nọzuru anọzụ n'ihe gbasara Igbo ọ bụ welfare of ọha na eze ndị Igbo ọ ga-abụ ruo na nke ya agbachi nkịtị ewere ihe kuwe my brother kuwe ọ bụrụ onye nwụrụ anwụ biko nu Igbo bụ Igbo nya ka a na-akpọ chairman of the community ọ sị na onwe dị ihe gbasara ya mata na onwe dị ka community ya because of gịnị na-egbugo my brother ana m aya enyemaka mma send unu the number of that chairman the community chairman Igbo bụ Igbo achọ nke unu kpọrọ ya jụanụ ya ajụjụ kedu ihe my brother mere ya jụanụ nya ajụjụ ayo community chairman si na aka nwanne anyị nwoke dị ọcha na gwa ya ego one motorcycle bụ ka ebunye ya nke ọfụ ọ sị na ọ ga-afụ isi ya ọfụgo isi my brother ruo n'ọnwụ akpọzie eze my brother anwụgo gbaba ọsọ ọ sị na onwe ihe gbasara dari nya bụ na onwe dị ka community ya si wee ihe m nke bụ nọmba chairman of that community Igbo bụ Igbo kpọrọ unu nya jụọ unu nya ajụjụ achọ ka unu jụọ unu nya ajụjụ ọ ga-ebe n'onu biko ọ nụrụ ka adịbe ya aka mbụ Maazi-UC aka nwanne nwoke dị ọcha ebo ya ebubo bo ya eji bo ya ede maka ọ bụ onye Igbo maka ọ na-agba mbọ maka ọ na-eme ọfụma ebo ya eji bo ya ede maka omeghe ndị ekwuru ya nụ mata na ya ọsọ enyemaka ọ ga-ebe n'onu biko ọnwa alụ maọbụ ihe ya atinyere m biko bịa nye n'ozi edemede nọmba nsendịrị ebe a bụ nọmba chairman of that community nke krem na my brother bụ onye ohi na-ezughị ofi na-ewekọsị ihe he kpọrọ nye that nọmba jụọnụ chairman ajụjụ kedu ihe my brother mere ya o ji wee dunaga dimkpa chi ezinụlọ n'aka nwa ọfụ n'aka dunaga ya mmụọ n'ike na-emeghị nta na-emeghị imoroko my brother wee were alịrị wee n'ụwa mmụọ onye na-akwado akwamozu nnukwu mma ya